otu anyị nọ ịma na onye obodo ka mmewepụta iru ime dịka nsị na-agba ndị be anyị mgba ndị uwe ojii ji aka va achụta ego n'elu enwere onye na-ekwezi na ya ga-enwe okwu na ụka ha bụzi ndị iloba onye ọbụla na-azọzi ogwu nwezi nchọrọ kolo ogige ndị uwe ojii ma ya nọrọ nkịtị na chebe mgbe akwụrụ anyị ụgwọ ọnụ enwe ka nsị chọọ ka eme anya efugo ụmụ chukwu ụmụ ikolobịa ọgbara ọfụ anụwa enwe ndị na-egebe isi fege Oche kita ka mana na bono mana ko ya biye ko ba ka di me ka ga ko si me ya do ko man bota ka si me yo do bi mo ko bota ki wa bo mo to ba ya je wan mu ma man no ụmụ nwaanyị man no ni man ba ụmụ nwaanyị anyị go onye eri si ma ya ọba n'ike ọcha ka eri onye ọzọ aje mo lo mo ya mo otu ejensi onye akwara aka ọkọwa aka nwanne ekwekwana ihe a ọ na mmiri ncha baa gị anya nụ ekwena nkechi nne gị ntị nkechi efu otegbo ọ taghara ife nkechi bụ akwụ n'ọkụ nkechi anyị gbagwo otegbo mana ko wa ni otu a before eso ta we ko wa bo ni awe ntụpụ ofu ọkpa akpa m na ga aba tupu ntụrụ nke ịgwa nne ya enwe n'ụdị akụkụ mpio ebe ga-afụ mmadụ ijide enwe ka ejide n'aka na anwụrụ nwoke dị na-abịa nwoke bụ onye na-amadị ebe a na-eme welụkwa ibeti ebe na-abịa ebute a ga-enwenata ibe ji aka si n'ebe ji jide onye nwa onye a ga-ejide na-achọ ọgwụ obere iwu ji ya dị na-eti ya n'akpa mgbe e kwuwere ọ bụrụ na ejidere ya ibe manya amago nke bụ eziokwu ụdị ọrụ aka nchọ onye akpụtara bịa emegwefụ na akwụ jere n'ikwe ọ na-ebuliri akpa ọdụ wee na ọ dịfa ka m abịa na obodo achụba nta obodo gbabagalagala ma na-abịa nsogbu adịrị onye isi ihe mere n'ụlọ na mba abịa ka nje ma onwe a ga-enwe ife ya agbakwa n'aka pụta o nne ya nọkwa mgbe ibu ata ya bed na-ekwu ukwe ọ nọkwa ya yo nwa anyị ka anyị na-achọ yo nwa ọ na-enye m na-enye ọ na-atọ m na ọ na-esota nwa wee na-ege ntị ịma na ejide onye ohi ọ na-ataghịrị ọnụ hapụ ife ahụ ihe mma gịnị ekwe oke ọ bụzi na ije ịta ihe na nke mma nkọrọ ije ịta azụ ndụ ma ịta anụ elu nwatakịrị apụta jide gị n'azụ na dị nkewa ọ dị m aka ụdị aka ka obere nwa eji emewa nkechi ịma ekwe na agbara mkpụrụ mmadụ gwakwara m ya maka egwu ya bụ nwe nke mma nkọrọ ka anyị pịa gị mba ọ na-apụta ihe ndị na n'ọrịrị ọ bụ onye nwanne na obodo oyibo ekwukwe m ihe mmemme ọ mbe m ka m nọ ma nnụ nwaanyị na ọ bụ na m akọ nkụrụ udu họ n'unu a mba nọ ọ bụrụ na nne m kwugo na m na-anụ ya bụ nwa ma mbe ya ka a na-achịkọ n'ihu ya mama